eji m n'obiọma bịa mana bịa mekwa n'obiọma abịara m iji oziọma egwu m ga-agụ ugwu ihe kpara anya wụ nye m hụrụ na London ma Doctors Award rụrụ na London ya agụghị egwu Igbo gụgide manịja ya akwa ya che nwoke ụgwa na bekee echiche echie ana m eletie onwe ya yara I am looking good yeah nsogbu ada onye na-eri awori ikwa kenti buru ebu who eat frog eating the big one nsogbu adaala o mana ịkpa like ndị Mbaise ọ wụla mara mmasị Mbaise bịa ya wuru ka ọjọọ agaghị ekwe so enyi m nwoke onye Mbaise ya Michael Jackson anwụ ya si mmanya ka Michael Jackson anwụ onye Mbaise asị enyi okwu na-ele TV si akọwa anụ ya si ehi ewu Michael Jackson egwu so Mbaise hụ ọsụ a so ha mani ya si m kele egwu icherisa gị nwoke si nna awụghị ụda agụ acha ahụwachi mgbe